Ahụ onye onye dị ihe ahụ? Who dey knock like that? Gbagbagbagbagba, who be you? Onye? Ah. Good morning. Oga, good morning. Good morning. Good morning. Biko, obodo a o Ịlọrị? Ehe, wụ Ịlọrị ka ụnụ nọ. Okay. Ọ ebe a ọkwa na ke Madam First Lady? Blessing, First Lady. Ọ bụ ụlọ ede ihe a, First Lady Blessing Oyoyi ọkụ ụgwọ. Ọ ya nwa iji ya. Iji ya anyị bịara bịaru. Hey, nna, ihe m ahụ nga ọ kpụchara. Elekwana ndị ụnụ wụ, biko? Ya gba ya sị ewe ndị na-achọ ya. Ele ndị chọ gị ya? Ọ nwanne nwanne. Unu nwawo ndị ọwụ chọ gị ya? Hey, Chineke nna, British ịgbala German so mgbago elu ugba m ga-agwa ọkpụrịkpọ mmanụ nwaanyị bụrụ ọkpụrịkpọ. Ịma na taa wụ birthday ya, ụwa niile, ihe niile na-abịa nga. Lekwe moto furu uvu, ndị ọcha, ndị si Port Harcourt, ndị si Abuja, ndị si London, otu ka ndị mmadụ na-agbagote a na-ecelebrate ya. Ụmụ ruru mosquito bịa fekpute nga ote ka anwụnta. Sị m na ụnụ m ga- m ga- m ga- m gụda m ga mete madam, sị ya na e nwere ndị toge na ya bịa ya ya chirekwa nwatakịrị a gị na ya nkwa n'elu ihe mere ya n'afọ. Wuo owu tumor ka ọwụọ fibroid ka ọwụ uto afọ ka a gbara ha. Gịnị mere ya n'afọ? Ọga, ihe ohu tumor, ihe ohu nwunye m ọ sị ka nsị ọ dịrị m ime. Ọ nwa m dị n'afọ anọ a. Mana Jiri nwayọ, jiri nwayọ. Iji nwayọ, iji nwayọ, ama m sọfụrụ ụfụ. Chere, chere dala isi onye awụ nwunye gị? Ọ nwunye m. Ọga, nye oyo di. Ọkwa na nwa ya nọ n'ime afọ ma o yiri nna ya. Cherekwe o, sị agbaghị nkịtị ugbu a, ma ọ were eziokwu na ọwa ime ka ị dị agbaghị nkịtị ugbu a, gị ime onye yiri onye ọdụ ahụ. Mba, oyo. Eh? Jiri nwayọ. Ma m onye yiri di m. Yie m, ama m onye yiri gị. Ka agụ ime gị tọọ maka m. Aga m ama onye yiri gị, ọ gị tụwara m ime. Jụọ ya o. Ọ gị tụwara m ime. Biko hapụ m aka m amụrụ onye yiri di m Na biko. oyo m, biko. Hey! Wonder will never end. So mmanụ hapụrụ unu abụọ si ugbu unu makpụrụ into matrimony. Onye wojukwa ahụ? Enweghị na ya. Isi ọnwụrụ ihe na ya nọ. Maka Chukwu, m were mbụ ụkwụ aka na na-eji agba bọọlụ mgba gị ihe ibu na foto mgbakwụpụ gị nwa shi nga atọfe gị na fence. Ọrị m otu ọrịa gị lekwa akpa ndị bibi bụ ihe kpọrọ anyị nwaanyị anyị bịara na nke ọnwụ gị ama m ihe lezi anya na nkịtị ma nke ewu ị na-agba agbajacha ọnụ onye bịara na nke biko. Mee ọsịsọ, mee ọsịsọ, ịma ukwuru agaghị ahụ. Mee ọsịsọ biko, ịchọkọ hute mere m ya nga. Eletochigide ehute na eletochigide ehutọ ehutọ nkume ike adọgịrị ya n'afọ. Unu mere ọnụ ihe? Asụsụ gaa kpọrọ n'ahịa biko n'okwu na arazi ma. Maka Chukwu, aka m esusu pụọ na abụọ shi eshi. M weta azịza, m weta azịza nye m ga-aza ọnụ gị ugbu a. Chinu gị gbapụ ngwa. Ele ke she bole pụọ abụrụ ime ihe glaasị ka bụ ụlọ ya esa gị gbọrọ ọnwụ ngụ arụ nakwa m echichi. Di gị mere anyị invite n'ụlọ. Hello, madam. Ee. Eh? Ha batawa. Aga m ele otu i si eweta onwe gị ala ote. Ị ga-erikọta n'elu riwe n'ala. Eh? Hey. Ya dịkwa ihe adịdịkwa ụka gị. Anyway, ngwa m ji m ụzọ ha fekpute ka anwụ. Mosquito. Omega, omega. Ele ele ihe ọ gwara gị? Biko bịa nye direction iche na ọba. A na-egede. Ikpo okpu ndị Na-egede na-egedegharị. Hapụ ihe anyị kọgọ onye ma mmadụ ma mmadụ. Na biko bịa mepela ya ụzọ. First Lady, anyway, ị nwere obiọma, ị dị eme ka ndị ọzọ. Enwere ụdị ụmụ nwaanyị ọ ga-awụrụ sọsọ ndị ọgaranya ibe ha wụ ndị a ga-anabata, mana kamgbe m bịara na-arụ ọrụ nga, imenyere ndị ukwu gị, imenyere ndị nta, ọ bụ ihe mere Chineke ji agọzi gị gaa na-aga n'ihu. First Lady na-ana akpọgọ wụdụ n'ọnụ. Abịa na Ịlọrị niile, other first ladies wụcha last lady, na-anago ka mma wụ first. Enwe ndị ụmụ nwaanyị ọ ga-ahụrụ di ha nwere ụdị ego, ụdị ndị agada abịa n'ụlọ ha mgbe ị ga na-ahụ ha, sọ ndị classes, ndị bugo. Ei, ọ ọ Mary Ogbonna, Mary Ogbonna wa another women na-eme ka gị. Mary Ogbonna, classic lady, oke oke nwanne gị nwaanyị, mụ na abụọ shishi n'otu placenta otu ekwopụta. Happy birthday, madam. Ụlọ ihe m nwere ihe ugba m na-agaziri flower chigotere gị n'elu gị trawa flower na flower agwụla na neighborhood. Flower ebu matarala nga taa. Aka m ya n'ogige idem Adam and Eve anọdụ agba ọta apụta machi. Happy birthday, first lady. Ka obe mbido kwe hụrụ birthday gị ka afọ. It's just a little one. Next year, woo, di gị ga-azụrụ gị moto jeep, tụọrọ gị jeep. Ọ ga-awụ ịchọrọ irigo n'elu jeep gị were ladder fegoro. Happy birthday, happy birthday, first lady. Long life and prosperity in Jesus' name, amen. Elekwa ezi nwanne gị nwanyị, Mary Ogbonna, classic lady. Ọ sị mba, nwanne m nwaanyị mege birthday, m ga-akpọ ya aha ele n'ishie. Chukwu gọziere m unu. Obi aṅụrị ka unu ga na-enwe n'aha Jizọs, amen.